Kedu ụmụ nwaanyị bụ ọnana di achọ di ọzọ, ọnọ nso eru aka, aga amalụ, agaba, ị naghị aga, ị naghị acha acha, gị na di gị na-eti nti onye ga-abụ onye isi ezinụlọ maka gịnị? Na ọ kpajie agụ mgbada abịala ya ụgwọ. Ịnogo di gị anya, ọ bụrụ na the source of their income na ọ gbara ọkụ, ọ bụrụzie ka ọ ya dị ọngụnwa bụ onye na-eweta ego nri ife a na-eri n'ezinụlọ, ịnazi efiri na ọngụnwa bụ onye isi ezinụlọ. Nwaanyị gba ngada anyị mamịrị, nwanne m nwaanyị ka m gwa gị, sokpuo onwe gị kwa ụgbọgụrụ ezoro anyị. Mata amata na nwata ọbụla na-agba egwu suru gede na ma a na egwu suru gede bụ egwu ndị mmụọ. Kedu ụdị ọyị na-anyị? Ị na-akpọ ọyị ga-enyere ndụ ezinụlọ gị aka ka ị na-akpọ ọyị nke ga-etisa ezinụlọ gị? Mata amata na nne ewu ọbụla na-ata agba na nwa ya na-enere ya anya. Chebe echiche, ọ bụrụ na ịmụta nwata nwaanyị, ife nwa gị nwaanyị ga-abụ na be di ya. Iso na ndị na-abụ unu eje na nke dibịa jee gwọọ ọgwụ ka unu wee kechie di unu ka ọ wee nọ n'okpuru unu abụrụ the woman of high classes. A na-etu unu afa dị iche iche, a na-eme ife asịsị emene. Mata amata na nwa nnụnụ ọbụla na-agba aja egwu nwere ife na-akụrụ ya egwu n'ụsọ. Ife ọbụla ị na-eme dịka nwaanyị, mata amata na di gị bụ isi. Ọ bụrụ na ị chọọ di gị achọ ịfụrụ, ya chụọ ajadu nwaanyị ife ọ na-agabiga na be di ya. Kedu ka isi akpaso ndị be di gị agwa? Kedu ka isi akpaso nna di gị maọbụ nne di gị? Ndị be anyị si atụala ọmara amalụ mana atụala ofege na-asọba isi n'afịa. Ọ bụ nwa nwere akọ na uche na-ebu ụzọ ọ bata na ngwurube di ya, ovu ụzọ mee gịnị? Mete nna di ya ọyị, mete nne di ya ụtọ, mete ụmụ nwanne di ya ụtọ, ka nwaanyị nwee ike ikwudo n'ezinụlọ ahụ. Ife nna agwadowe gị bụ na ọ bụghị ife aka inu na-ada na ntị ka ọ na-atọ n'ụtọ. Ife ọbụla ị na-eme fie asaa n'anya, maka mbọsị ọbụla ị ya achọ nwoke ha achọ ma ịfụhụ, mbọsị ka ị ga-ama na ọnọdụ nwaanyị ajadu might even better than yours. Maka gịnị? Ihe niile ahụ na-asị gị lie down, ife niile ahụ na-asị gị gaba, ife niile na-asị gị kwudo, ọ ga-ehe ka ị ga-ama na fa niile ga-eme gịnị? Ya aha ahụ narị ya. Nwanne m nwaanyị, gị na di gị etizina nti, gị na di gị azọzi na onye ga-abịa isi ezinụlọ. Ọ bụrụ na ị na-enyegodi di gị nri, ọ bụrụ na ọ gịnwa bụ nwaanyị na-ebu ezinụlọ mana di gị anaghị eme ya appreciate, gbasie mbọ ike maka na ịmụtara nwa. Gbasie mbọ ike ka ịmụtara nwa ji enete gị anya n'ụna nka. Ife ọbụla ị na-eme, ekwene ka ntị ọzọ nụ ya, maka na ife ọbụla gbasatara ezinụlọ, ife ọbụla gbasatara di na nwunye bụ eneta aghara. Nwanne m, nwaanyị ọbụla egeghị enwe obi ndidi, nwaanyị ọbụla egeghị enwe obi nnagide, nwaanyị ọbụla ama nzokpunata di ya, ife ọbụla ọ fụrụ ọ na-akọrọ ndị enyi ya, nwaanyị ahụ tụọ ya egwu, fie asaa n'anya. Gị gbapụ nwaanyị na-ekwu ụdị okwu dị otu a, ka ị nwee ike ịhazi ngwuru gị, ka o nwee ike ịgaziri gị n'ala ndị dị ndụ. Ọ gwụsịkwa ka ọha n'onu. Ndị be anyị sị tụpụrụ nkịta ọkpụkpụ ma hapụrụ na n'ọgụ ndị mmụọ. Aka mbụ onye nke gị bụ Mazi-UC. Ọ bụrụ na ọ bụ mbọsị mbụ ka ị na-afụ m, nnọọ gaa na my YouTube page, sonyere m ma gbasara m ozi, tinyere m akara subscribe ma on your link notification bell. Oge ọbụla m wejere ife ozi m ka ị nwee ike ije gere ya. Ụmụnne m ndị Igbo, ndewonu.